Okay, beside here, man, get there. Some young girl, I know that. Anthony. Come go back, I didn't do the time. Banata, we're on a do. I sing Banata, we're on a do. Mansa Banata, we're on a do. Mansa Banata, we're on a do. Mansa Banata, we're on a do. Biko Banata, we're on a do. Mansa Banata, we're on a do. Mansa Banata, we're on a do. Amen. Now, I need to get in the guidance and I'll Papa, I make a leg in India, but I can't. I carry it by no. For your science, Amen. I make a leg in India, when we go, but I am never so Amen. I agali in the India in the new I say about that. Mandiga, Mandiga Baba, Mandiga Paco. Amen. Papa, Nekite by the this is India, you give the dog and number 10, the little macaroni, but it's Papa, I see it. It demanded the room of Amen. What did you what is up on it? In I'm a nigga, the Caracas, Jesus Christ, when you Amen. Humble blessing, I know. He had your madam de Guabo. Why you cheat on me? I come at humble Florence walking here, your madam de Guabo. She wants Chile do. I only have humble Anna woman. He had your madam de Guabo or your dear. I have a Florence or the people mirror. Only look where you never the madam. I will bring it. So I can't run the Guabo. Mamma, I cannot conquer. I am filming the correct. Yet, man, they go up one Chile. I am Felicia, come on the Federal of Chile. I cannot good. Oh, my, where are Gawa? I am Veronica Larife, Madame Leguab, Maya Bona, Alarife. I can Rose and Nabu, Madame Leguab, go now. I am Fezino, going to head your mamma with Tibos on one. After this, you can head your Madame Leguab, easy life woman, Yagazil. I will just say, Madame Leguab, that was it. Daniel, I will tell you to have a Madame Leguab on the Cacuan, your man. I am Rose, head your Madame Leguab. I am so head your Madame Bo, our native. I am a Catherine, Melly, head your Madame, but I jumba. Why I am Butchama, who got a head your man bright wine. I have a piece of you, head your Madame Leguab, why my robe, dear. You head your Madame Leguab, head your Madame Chin. I am Mario, but if you marry a woman, I'm a ruby wine. I am busy as we get your Mamma Conqua. I am Butchama, when your mamma wine. How much was the head your Madame Chin?
aha ahụ Josu na-ekwu ka ihe ji nwa udo ka mmanwa aha ahụ Chika Okonkwo ihe ji mma m na-egwu obiọma nye ụwa aha wee site ọsọ ndị ihe ji mara m ada eji eje nwa nkwụ nwa nọfọ aha ahụ Victoria Ọdịnta ihe ji mara m prestige nwaanyị aha ahụ Oluchi Ụzọ m ihe ji mara m ọchọ mma aha ahụ Tọlati Chinkpere ihe ji mara m ọ dị ka m chọrọ ọ ka o mere aha bụ Uti na Oriakụ ihe eji mara m Wesodi Eriakụ aka na-egbu nzawa ọ ka o mere aha m wee nye benti ihe eji mara m na-egwu awachara ugo nwaanyị aka na-achị nza gawa na gawa ọ bụ mma bụ ije ọma mkpọ m ugwe eji mara m na-egwu ọma asaa ọ ka o mere aha m nke Chinyere Ogbo na ihe eji mara m na-egwu a Stainless Lady ihe eji mara m Chinowu na Confidence nwaanyị eso ọ dị mma ụtọ aha m bụ Jovita Iroha ihe eji mara m na-egwu a bụ nwaanyị oji ure ete egwu yeso yeji aha m bebi na nwuzi bụ ihe eji mara m Ugo Simba nwaanyị yeso aha m Beatrice Oriakụ ihe eji mara m Ọjị Ugo aha m Mrs. Felicia Oba na aha egwu m Ugomma nwaanyị oh yes ihe eji mara m Blessing Ego Ọnụ aha m Christian Isunguzoro ihe eji mara m na-egwu Ọjị Ugo nwaanyị egwu abịa aha m bụ Regina Ogbo na ihe eji mara m na-egwu Abada Ugo nwaanyị udo dịkwara unu aha m bụ Kalista onye mere ekwe ihe eji mara m na-egwu Awuchidube nwaanyị ka ọ na-aga n'ihu aha m bụ Kalista nke ọkụ ihe eji mara m na-egwu a wee Boni Black gaa n'iru ọ ka o mere ọwụwụ Ijeọma nwa bụ inye benji ihe eji mara m na-egwu a bụ Evangelist nwa ọ ka o mere aha bụ Glory Pamego ihe eji mara m na-egwu a bụ Tuso nwaanyị ọwụ nwa Oriakụ Chinyere Ememe ihe eji mara m na-egwu owu nwaanyị Chinyere Ugo aha m amasị na Ogwogwo ihe eji ọjị ọchị eme ọjị aha m bụ Ana Omere ihe eji mara m na-egwu a bụ Ezinne nwaanyị ọ ka o mere ọ ụchiala dị ọgụ ihe aha m Mrs. Caroline Ngwakwe ihe eji mara m na-egwu a bụ Odozi Obodo onye mere egwu ụbọchị kete wee pụta ihe aha m Chief Mrs. Martha Ilugbehai Ugo nwaanyị 1 of Awogbuku ọnwada egwu ụmụ nwaanyị ahụ Mokwelego branch ase Tuchenyu Amaka ase onye yara chi ase ụjọ na-atị ya onye ghara nga na-eri abụọ si onye ghara nga na-eri agụ egbu ya papa na-agwa ụnọ